isi gabweze gabulili eze andilo nemenu na kitio anya fulugo ole ya nenuwa o anya fulugo bo onyama o isi gabweze gabulili eze onyama ni ya di nemenu na kitio madu keji aka anya fulugo ole ya nenuwa o anya fulugo onyama isi gabweze gabulili eze isi gabweze nemenu na kitio dilo nemenu na kiti anya fulugo ole ya nenuwa o anya fulugo onyama lenu na bia moso toski voti banebu ni emebu igba mu na chimoyi imanifonye gabu ko gabu onenuwa dilo nemenu na kitio famesi afe Jesu ikeno nenuwa mo onye chidelu no gabu odogwu onye chigelo galanya no gabu galanya ife chidelu nye ko gabu onenuwa ndilo nemenu na kitio gabu yaku ejebe Cyprus ka Jesu te nwanne mu chidebube obuzi onye ka mu chojebezi ibam afulobele nwachukwu gozila gozi Priscilla zebele ofu amanam Nelson wanu n'ọkigwe nwa mụtala mụta n'ọkigwe n'Imo steeti onwere n'onwere odogwu ọkị n'igadi nwa na-eweta ọkụ n'igadi onenuwa onye ọma na Cyprus ka na-etilegwu n'eze n'obele nwa chukwu gọzila gọzi onwere n'onwere ife dị mma isi gabụ eze gabulili eze na ndị ilo na-emenụ na nkịtị o anya fulugo mole ya nne n'ụwa m anya fulugo onye ọma isi gabụ eze gabulili eze isi gabụ eze gabụ eze fa na-eme na nkịtị anya fulugo mole ya nne n'ụwa anya fulugo onye ọma anya fulugo ndalolu isi gabụ eze gabulili eze onye ọma na ị ga-adị ike echi onwere ino onwere ife dị mma n'ụwa anya fulugo onye ọma anya fulugo onye ọma na ya dị anya fulugo onye ọma anya fulugo n'Igbo dogbo n'ụwa anya fulugo bodogbo anya fulugo n'Igbo onye ọma na ya dị kechi anya fulugo onye ọma na Cyprus n'Igbo dogbo n'ụwa m anya fulugo bodogbo o nwere akụkọ maka ọlụnụ ka esi wee mụ anya fulugo dogbu Priscilla zebele ogu amanam Nelson wanu n'ọkigwe ọkị obele nwachukwu gọzila gọzi n'ụwa obele nwachukwu folo n'anya nne m ụlọ ọkị igwe ọkọma ka akọlụ gị ka nne ya si mụọ ya n'ụwa mama ọkị na-alalụ ụlọ ebe ọ na-alalụ ụlọ wee lọba nlọ onye nwe ozi wee bịa na nri ya wee gwu ya na ọ ya bụ nwa nwoke ya bụ nwa ka Chukwu ga-eji fichie ya anya mmiri ya bụ nwanne n'ụwa nọ ya bụ odogwu obere oge nwaanyị wee tụrụ ime luo 9 months o jere ịmụ nwa ya nwa nwa ka ụmụ nwaanyị Hibru o wee ba nwa ya Chukwu na-aza ebele mana tupu amụchi na-aza ebele for 6 months enwere ọkụ na-abe pachacha enwere ọkụ n'ogbe fa niile chacha ozugbo amụrụ chi na-aza ebele ejulu chi na-aza ebele na-anata n'ụlọ ozugbo a na-anata nepa wee weta ọkụ ndị mmadụ wee tibe n'esienụ mirakụl ndị mmadụ wee tibe n'esienụ mirakụl ụfọdụ wee gbaba ya nwa na-eweta ọkụ n'enu nwa na-eweta ọkụ ọrụ obodo wee tibe nwa na-eweta ọkụ nwa na-eweta ọkụ nwa na-eweta
mmadụ wee gụba egwunu ewe lọki wee malụ ya malụ ọ na-etisi egwu ike ofu ụbọchị ka ọ na-alala ụlọ onye mmozi wee bịa wee bụọ ya ezi nwa m gee ntị na o nwere obodo Chukwu ga-anọgọzi ga-agọzi ya bụ obodo ka a na-akpọ Cyprus Bulakai ịnaba Cyprus na ọ bụ ebe afọ ka Chukwu ga-anọ wee gọzi o wee teta ụla o wee bebe pelemesịa wee gbaghalịa visa wee pụtasịanụ o wee bula bịa wee naba Cyprus lụọ Cyprus wee gbaba mbọ ka nwoke Chukwu bi n'igwe wee gọzie nya gọzie lezie na obele nwa bụrụgo odogwu lezie na obele nwa Chukwu gọziri na nwa isi ga-abụ eze ga-abụlili eze ndị lo na-eme nọ na nkịtị anya fụlụ ugo golia dafụ ugoda anya fụlụ ugo onye ọma isi ga-abụ eze ga-abụlili eze isi ga-abụ eze famesi afeje zuru ike ihe okoko ibamo anya fụlụ ugo dogwo onye ọma na Cyprus lesi wanụ na ọka igbo dogwo oyimoni adịlị m lezienụ anya fụlụ ugo onye ọma oyim lezienụ anya fụlụ ugo bụ odogwo n'elu ụwa m baba na anya fụlụ ugo onye ọma ọgaranya obele nwa Chukwu gọziri na nwa n'ihi ya dị n'Igbo odogwo ije onye ọma na-esi n'odogwu onye ọma na Cyprus odogwu lesi nwanụ n'ọkaigwe onye nweli n'ụwa na onwere ife onye ọma si mụ kenelu ya nne na nne ya ndị zụrụ ya ọfụma n'elu ụwa ọ si mụ kene nne na nne ya Mr. and Mrs. David Ogwamanam n'ezienụ nne m ụlọ mmụọ Mrs. Victoria Ogwamanam nwanyị ọma lechaba na Chukwu agọzigoro ya agọzi nne m ụlọ ọmụmụ n'ihi ya dị ọ si mụ kenelu ya nwanne ya senior brother Nosobis Ogwamanam omenife n'Igbo odogwu omenife n'onu mụ nọ kenelu yi ka abụlegwu nje kenese nwanyị ọma Lady B adanne n'ihi ya dịnụ adanne Chinazebele Lady B n'onu mụ nọ kenelu onye ọma na-esi nsi mụ kene yi n'ihi ya dị ọ sị mụ kenelu ya nwanyị ọma eze nwanyị ngozi okwu ijele nwanyị n'ịga dị nwanyị ọma Chukwu gọzila agọzi eze nwanyị na mekene yi onye ọma na Cyprus na-ekene yi kenelu m ezigbo di maazị okwu onugbu na okeneli onye ọma na Cyprus na-ekene yi maazị okwu n'onugbu na okeneli onye na-akpọ n'elu ụwa nwere ife ọ na-eme onye na-akpọ n'elu ụwa nwere ife ọ na-emekarị ijele nwanyị eze nwanyị na-ekene m ine ya dị sawa ka abụla egwu wee jebe Cyprus ka nje kene odogwu onye zụrụ Nelson onye melụ Nelson ife ọ bụ n'elu ụwa tata ọ bụzi onye ka mụ na-ekwu muskawanụ n'ụmụaka n'ọdị n'ime uli azụ ụgbọ m ihe na-eme n'osimiri odogwu onye ọma muskani ga-adị onye ọma muskani ga-adị onye ọma muskani ga-adị kenenu muska onye ọma muskani ga-adị muska odogwu oyi onye ọma muskani ga-adị muska na-ekene m idalụ muskani ga-adị o ji gị na oji ife dị mma onye ọma muskani ga-adị ka mụlụ egwu m ji ekene odogwu ọ bụzi onye ka mụ na-ekwu ebe nụ eze deki ngwanụ
n'obo onye ama ama na Cyprus daalụ n'asịsị nke na-eyi n'ịgadị onye ama ama na Cyprus odogwu onye ama ama ọ n'ụwa onye ama ama n'ụmụ nọ kenele ka bụla egwu je kedu odogwu Chimaku Wonu of egwu London alo were ka isi eje o nwere ine n'ụwa na onwere odogwu lesi nnọọ igwe si m keneyi onye ọma na Cyprus si m keneyi nu onye nwere ine n'ụwa na onwere odogwu oyi onye ji gị ine n'ụwa na ojikwa odogwu hije haya hije saba siba wesa ka bụla egwu chekenekwu odogwu Alexander Prescott Ezike mmanwụ ndị ilo na Cyprus mmanwụ ndị ilo n'ifu n'odogwu onye ọma na-esi m si m keneyi n'ihi adị mmanwụ ndị ilo mmanwụ ndị ilo mmanwụ ndị ilo Tonia mmanwụ ndị ilo mmanwụ ndị ilo mmanwụ ndị ilo mmanwụ ndị ilo Tonia mmanwụ ndị ilo mmanwụ ndị ilo mmanwụ ndị ilo ya mmanwụ ndị ilo kenelu musolobi n'azịa onye ọmasị m keneyi anya fulu gosi m keneyi solobi n'azịa o nwere ino nwere odogwu isi ga-abụ eze ga-abụlili eze ndị ilo na-eme nọ na nkịtị o anya fulu ugo ṅụli ya dị n'ụwa m anya fulu ugo bụ onye ọma isi ga-abụ eze ga-abụlili eze isi ga-abụ eze ga-abụ eze o Ilo na-eme ndụ na nkịtị ihe ogo anya furu ugo nwule ya dị n'ụwa anya furu ugo onye ọma isi ga-abụ eze o isi ga-abụ eze ga-abụlili eze o nwere ino nwere ife ọ Ilo na-eme ndụ na nkịtị onye ọma na Cyprus bilikwa anya o furu ugo nwule ya dị n'ụwa anya furu ugo onye ọma kene na anya fulu ugo bụ onye ọma o oyimo anya furu ugo onye ọma ọkaigbo kọmani ya dịrị m ezi oyi m daalụ anya furu ugo bodogbo anya fulu ugo bụ onye ọma ọ na-adị anya furu ugo onye ọma o nwere ino nwere ife dị mma oyi m anya furu ugo bodogbo ịgba na-etili odogwu n'ụwa onye ka ịgba mụ na-etili n'ụwa si ije n'uru agụ Nnewi odogwu na Cyprus dalụ si ije Cyprus dalụ onye ọma na Cyprus na-ekeneyi anya fulu gosi mụ keneyi na ịgadị si ije na akabọ edoji uru agụ Nnewi ka isi eje odogwu amụrụ na Nnewi ekenelugo ije sawa ka bụrụ ịgbaje eke n'odogwu Ngozi Sunday na Abia steeti onye ọma na Cyprus dalụ onugbu nọ kenele anya fulu gosilo ka mụ keneyi n'ịgadị n'ịgadị ka echi o nwere ino nwere odogwu onye ọma na Cyprus dalụ ọ sị m kenelu ya odogwu obi wanụ n'ụmụaka ọlụ ka isi eje obi na Cyprus dalụ obi na Cyprus na ịgadị obi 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 na Cyprus ga-adịlili o obi na onye nwere ino nwere ife dị mma o ka nje kene emi South na Nnempi odogwu na Cyprus dalụ emi South odogwu na ịgadị odogwu amụrụ na Nnempi na ịgadịlị m odogwu na Cyprus o odogwu na Cyprus o ngwatu onu ya odogwu na Cyprus o odogwu na Cyprus o ka bụla egwu je
na-ekene odogwu Prince Chinonso Ọnụba isi mmila tata wanofu nemu na teze odogwu amụrụ n'Enugu steeti dalụ onye ọma Chinonso isi mmili n'onu mekeneyi isi mmili n'ọda tata isi mmili n'onu mụ na kenele isi mmili ada tata isi mmili ada tata isi mmili o ada tata ọgaranya ka njekene Chidebere James the original Alaska Nuli odogwu amụrụ na Nuli n'Iyadi doski woti bana mo kenele ife onye gabunye ko gabuno ife tidelo onye gabu ko ya buno akalaka dị n'iche no ife tidelo onye nenu ụwa ko ya bulili no maka bosi abụlụ dike na mba bosi afọ ka mulibi ya o mana dike na bonofu ya kalibi ya o na ndị lofa neme na nkịtị famesi alụfete sulike no ife onye ga-abụ n'ụwa kọ ya bulili o isi ga-abụ eze ga-abụlili eze ndị lo neme nọ na nkịtị o anya fulu ugo mụliba n'ụwa mo anya fulu ugo onye ọma o isi ga-abụ eze odogwu oyi anya fulu ugo dalụ ihe okoko ibama lẹ́sìn náà kí gbé ní ìyáde kí wo kọ́ máa dálú náà ọjọ́ máa na cyprus onímọ̀ náà kẹ́nẹ́lẹ́ yìí kẹ́nẹ́ náà anya fúlùgò onye ọma ó nìgàdí o onye ọma na cyprus ó nìyáde o anya fúlùgò nẹ́kẹ́nẹ́ mú ní ẹ̀jẹ̀lú ìjọba ìjọba sì ní ẹ̀jẹ̀lú ọ̀yìnbó inaba nìgà nálú ní ìyáde m ife mena yo chukwu gọzibe yo ọyịm ní ìyáde ije ka ebe ya gba haba ije zambe kenelu muska one of makuli azụgbọ ma ihe na-eme n'osimiri ana m ekene gị special maka na o nwere ife ị na-eme m onye echichi daalụ ngwagbalụ m egwu a